saya dagota ai bondi police ai bondi dalo ngolo ai bondi ala hafozo webia ona for Pastor Jerry ona for Pastor Jerry ona for Pastor Jerry onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na onye ụkọchukwu ahụ bụ onye sịrị Matias Ezeaku ya kpọrọ ndị ọrịa bịa na ya ga-eji ekpere wee gwọọ ha niile agbaala ọsọ na ya bụ ihe ịma aka. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo gbasara otu ozi nke anyị wetara unu ebe a mkpụrụ ụbọchị ole na ole gara aga, bụ ihe onyonyo gbasara ihe ịma aka ahụ nke ụmụnne anyị abụọ hibere, bụ Maazị Ezeaku Ejiofor, onye nke eji Matias Ezeaku wee mara, ya na onye ụkọchukwu nke ọzọ bụ Pastor Jerry Ugochukwu, bụ onye pụtaburu mee ihe onyonyo si Maazị Ezeaku ya kwụsị ịkatọ aha Kraịst, na Kraịst ka ike Kraịst ka na-arụkwa ọrụ ma ruo ugbu a. Ya kpọrọ ndị ọrịa niile ọ mara, ma ndị kpuru ìsì, ma ndị dara ngwụrọ, ma ndị dara ogbe, ya kpọrọ ha niile pụta, ma ya wepụta ụbọchị, oge na ebe ha ga-ezute, ebe ya ga-anọ wee gwọọ ndị ahụ niile ọrịa, bụ nke Maazị Ezeaku mekwara n'ihe onyonyo nke ya mgbe ahụ wee sị ya na ya ewepụtala ụbọchị ma wepụtakwanụ ebe, na ọ ga-abụ ụbọchị Tuzdee mkpụrụ ụbọchị nke 18 nke ọnwa Maachị n'afọ 2025 anyị nọ n'ime ya, bụ nke ọ sịkwanụ na ebe ha ga-anọ wee mee ya bụ ihe ịma aka bụ na ụlọ akwụkwọ United Primary School nke dị na Mkpọ na steeti Anambra. Ma dịka eruteziri taa, ọtụtụ ndị mmadụ bịara ebe ahụ, ọtụtụ ndị Igbo ndị chọrọ ịhụ ya bụ ihe ịma aka, ma ọkwanụ ịhụ ya bụ ihe ịrịba ama ebe pastọ ga-eji aha Jizọs wee gwọọ ndị ọrịa ahụ niile. Mụ na amaralakwanụ na mkpụrụ ụbọchị abụọ gara aga ka Maazị Ezeaku Ejiofor pụtakwaranụ wee mee ihe onyonyo ebe ọ na-agagharị n'obodo Ọnịcha wee na-agwa ndị ọlụsị niile ndị na-arị ego n'ụzọ si ha pụta n'ụbọchị Tuzdee na a ga-abịa buru ha ka ebuje ha ebe pastọ ga-eji ekpere wee gwọọ ha ọrịa. Ma dịka igwe mmadụ ahụ niile bịachara, ma ndị bịara ka a gwọọ ha ọrịa, ma ndị bịara ka ha hụ ka a ga-esi wee gwọọ ya bụ ọrịa, o wee bụrụ na ya bụ nwanne anyị nwoke bụ Pastọ Jeremiah Ugochukwu abịaghị maka ya bụ ihe ịma aka. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka ya bụ ihe si wee gaa, bụ ihe ịma aka nke kwesịrị ịga n'etiti Maazị Ezeaku na Pastor Jerry. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya, ma tupu anyị anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke, nwanne m nwaanyị, biko metụkwara m obere ndidi ma ntịntị oge ka m chetakwara gị maka ọmarịcha akwụkwọ a nke m depụtara, bụ akwụkwọ mkpọrọ Uchenna. Akwụkwọ a bụ akwụkwọ na-akọ akụkọ maka nwata nwa mgbenyi onye na-enweghị nne ma onweghị nna, mana o mechara si n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye. Edekwara m ya bụ akwụkwọ n'asụsụ abụọ, bụ na peji ọbụla ịsapere na ya ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụkwanụ ebe ndere ya n'asụsụ Bekee, nke bụ na nwa gị gụwa ya n'asụsụ Igbo onwe ihe ọ na-aghọtaghị, ole anya ebe ndere ya n'asụsụ Bekee ọ ma ghọta ya. Ụzọ ihe abụọ ya bụ akwụkwọ ga-akụzikwara n'ụmụaka gị bụ: nke mbụ, ịmụta otu esi agụ asụsụ Igbo; nke abụọ wee bụrụ ịma uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye. Olekwana ihe ị na-eche tupu ịzụọrọ ụmụ gị ya bụ ọmarịcha akwụkwọ? Ọ bụrụ na ị chọrọ ịzụ akwụkwọ a ma ị bi n'obodo Naijiria, ya bụ akwụkwọ apụtala, ọ dịzi n'Enugu ugbu a. Ọ bụrụ na ị bi n'Enugu, ị kpọtụrụ Injinia Checks n'akara ekwentị a ị na-ahụ ebe a ka gị na ya hazie ka ị ga-esi ewere nke gị n'Enugu. Ma ọ bụrụkwa na ị bi na steeti Enugu, na mpaghara ọbụla nke ị bi n'obodo Naijiria, ọ ga-ezitenwu ya ebe ahụ. Naanị ihe ị ga-eme bụ kpọtụrụ ya bụ Injinia Checks n'akara ekwentị a ka ị nweta ya bụ akwụkwọ. Ịkwụnye ha, nara ya ụgwọ, unu akpa ma hazie ka ọ ga-esi ezitere gị ya bụ akwụkwọ. Ọ bụrụ na ị chọrọ ịzụ ya bụ akwụkwọ, ọ dị available on Amazon. Lee anya na ngalaba okwu ihe onyonyo a, aga m etinye Amazon link ebe ị ga-anọ wee zụọ ya bụ akwụkwọ. Ịpụkwa na Amazon, ị ga-enweta ya n'ụzọ abụọ. Enwere ya na ebook bụ soft copy, nke ọ ga-abụ ịzụọ ọbata n'ekwentị nwa gị ma ọkwa na ekwentị gị ma ọ bụ tablet ahụ iji akụziri nwa gị akwụkwọ. Nwekwana ya na hard copy nke ama dịka paperback, nke ọ ga-abụ ịzụọ itinye adreesị ebe ibi, ewetara gị ebe ahụ ibi. Ma otu nkwa m na-ekwe gị bụ na akwụkwọ a bụ akwụkwọ ga-abụ ụmụaka gị gụchaa, ha bụ ihe ga na-enye gị nsogbu wee na-asị gị Daddy, Mommy, Solex o deela akwụkwọ ọzọ. Ọ dị mma, ngwanụ ka anyị anya na ya bụ ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa taa. Afụnanya ekwe iwepụrụ ego a
onye etu wee kwe mmadụ emu jukwuru ofu ka moto wee bịa ebe a onwe ya na ndị ihe na-ebe a fụrụ ụzọ ma onye gara ije ọ ga-adachi ndị man shọtụl bọs bịa ebe a kịta ebigo dị man shọtụl bọs eji ọfọpụ nwanne nwoke abụ m onye ezi agụ onye igbo na oghe so ya bịa ebe a kịta bụrụ ya riti afụnanya ekwe ọbụna edigo nri ọ sị na one of his shuttle bus o butere ofu kịta sị na ọ ga-adachi that man na o mewe ofu onye ngwụrụ ga ije oyi na ọ ga-adachi ofu one of his shuttle bus na ọ ga-eji eme ihe na onye gba ọsọ n'ọrụ a mmụ ya today na today anyị abụrụ ndị na-asị anyị je ka anyị fụ shuttle bus o weftere ọ ya ihe Pastor Jenny ọ bụ na o mezuo ife okwu the shuttle bus here abụrụ mere ihe o mekwara ndị a niile ome ofu onye n'ime ha gara ije mgbe ofu ụzọ eji m ndị shọtụl bọs dash na akwụkwọ ya niile dị ebe a enye onye ji wepụta akwụkwọ ya o tego ndị a mebara ihe ihe ọ bụbụ si na mberi ọ gwara nke o merụ onye ọbụla ofu onye adasị ya mere ha ncha ofu n'ime ha ọgwụgwọ onye nke ya kpọtara ọgwụ onye Maazị Ezeakụ kpọtara ọgwụgwọ onye ga-akpọta ọgwụ onye Maazị Ezeakụ kpọtara ihe a bụ document of the moto ihe a bụ the paper o zuru ezu o mewuo ya akwụkwọ m dị n'ana nkịtị na aja ala Igbo o mewuo ya mebi ihe moto a aja ala Igbo gbuo m na-eki ihe ebe a na-eki dị moto ebe a ọ bụrụ na ọ na-asụ asụ ma hapụ ebe ka ncheji ya aha kịta na ya brafure ya o subirigo onye ọbụla bịa na United ya bịa na United ọ bịakwa anya ma onye mkpụrụ ọga ije ma onye gba okwu this moto ya bụrụ ya ka ncheji ya name ncheji ya threatened akwụkwọ ya zuru ezu confirm o tego ndị arịbela anyị ya bịa mee ka anyị fụnanya ọtọnụ nke anyị ka anyị mekwara ebe ka anyị gwa anaghị asị ka ha na-atụ anyị na-emejọ ha emejọ ụmụnne anyị ha dị na-eri ka anyị na-azọpụta ifenye dị ochi ka mụ na gị gosi Enugu agbadata ị ga-agbawa ọsọ si na ọsata na ọgba eziokwu mana ifenye dị ọcha isi na ọbụ gịnị omenala bụ ụzọ eziokwu na ndụ mụnwa bụ Ezeakụ Ejiofor bụ onye isi ndị Igbo Love Themselves Charity Foundation founded in the year 2017 agwọọla more than 6,500 people ọhịa na ndị ndụgara obodo oyibo enwere bụ onye mkpọchere n'ọgwụ after proper evaluation after proper lab test anyị ripie na-eme onye ahụ ihe na-egbu ndị be anyị n'ọma ọhịa a na-agwọ agwọ n'ụlọ ọgwụ kama na ha bido ya barụ ndị fada na ndị pastọ na-eresi olive oil na-agwa ha na Jizọs na-agwọ ọhịa on the process onye ha nwụọ tupu Reverend Fada bịa na ihe nwanne anyị nwụrụ anwụ ọ sị na famili ahụ mmadụ nwere ga-akwụ ha ụgwọ ụmụ Igbo dị mma ụmụ Igbo dị mma ọ bụrụ na nwanne anyị dị 20 years anwụọ maka na ya ejide gị duji ụlọ ọgwụ ndị fọdụ anyị bịa nye Thanksgiving ma n'isi anya anyị gote ji na agiri na ọkụkọ bịa nye Thanksgiving anyị kwara nwa 20 years ụmụ Igbo dị mma obodo ndị ọcha nyere anyị Jizọs ọ bụrụ na nwaanyị adịbe na be ha taa gọọmenti na-achị obodo ga-enye ya €800 close to 2 point something million
million iji sị gị congratulation n'ịdị ime. Ị mụọ nwa gọọmenti ebutere gị na child support bido dada ekwu nwa ahụ ụgwọ nye ha free education nye ha free health care ụdị ha ọdịbe anyị kama ndị ụfọdụ na ndị pastọ na-eje obodo oyibo tụka be ndị ọcha si arụ ọrụ kama ha ga-agwa anyị na gọọmenti kwesịrị imela ihe ndị a agwa anyị na Deuteronomy chapter 10 si na Jizọs ga-eme gịnị na-egekwanụ ọ bụrụ na iruo 18 years ịma na itorugo gị nwe ụlọ nwee moto ihe eji gị nweta ọrụ na be ndị ọcha bụ age iruo 16 years bido na part-time job ị na-agwọ agwọ na-arụ ọrụ a na-akwụ gị ụgwọ biko be ndị ọcha weta Baịbụl factory dị na be ebe a na-arụpụta akwa ma fon ma igwe ogwe ntị ka mmadụ nọ na be ha vileji mụ na gị tata factory dị na vileji mụ na gị ọ ka mmadụ bi na vileji gị gọọmenti enyere anyị factory gọọmenti enyere anyị factory na onye ọcha nwere factory nyeze anyị Jizọs ga na-enye anyị ọrụ ịbata na vileji enwere factory si m na Jizọs ga-eburu nwa ogbenye elu na Jizọs ga-enye anyị ọrụ ụmụ Igbo ọ dị mma ihe chọọchị na-eme anyị ọ dị mma ọ bụrụ mana ọ yahu yahu ka a na-eme anyị yahu omenala bụ ụzọ eziokwu na ndụ gee ntị ịbata na be ndị ọcha ọ bụrụ na iruo 18 years ije ebe a na-ere moto ebie gị moto nye gị 15 years ịkwụcha ụgwọ otu moto ọ dị otu a na be anyị kama ndị pastọ ga-agwa anyị eziokwu na gọọmenti kwesịrị ime ka onye ọbụla nwee moto ihe a ga-eme bụ abịasị gị tinye eke moto na mmụọ na Jizọs ga-enye gị moto gị tinye eke moto na ebe na Jizọs ga-enye gị moto ụmụnne m biko Dubai a na-ekpere Jizọs Jizọs na-enye moto Saudi Arabia na-ekpere Jizọs ọgwa ha na-agba moto India na-ekpere Jizọs ọgwa na-epe ha moto kredit China na-ekpere Jizọs ọgwa na-epe ha moto kredit Qatar ha na-ekpere Jizọs ọgwa na-epe ha moto kredit ọmgbe anyị nwụsịsị ahụ ndị chọọchị emere ka anyị mara ukwu osi nọ na be ije anyị nweta ọrụ na ukwu osi nọ na be nna gị ji gị ịga n'iru m wee jụọ gị kedu ụdị agamnihu ị chọrọ ịga wee n'ebe na-eproduce Baịbụl ị na-agụ na China ka more than 10,000 people are na one village and the village nke gị nwee ebe na-eproduce ya Baịbụl ka onye gị ọrụ ichezi ojolu China Baịbụl imepe Matthew 7:7 size gị yọọ ị ga-eme gịnị gị kwa ọgọrọ ụzọ ga-eme gịnị gị yọọ ị ga-eme gịnị akụkọ ndị emere gịnị akụkọ ndị emere gịnị akụkọ ndị emere gịnị omenala bụ ụzọ eziokwu na ndụ okporo ụzọ si ebe a jewe Enugu bụ 1 lane agbakọta 1 lane abụọ 2 lane ije obodo oyibo ị gaghị afụ trela moto bụ aja Dangote cement ịmafụla ebe ha na-agba n'efifie wite obere moto n'abalị ka ha ji aga ihe niile a bụ ka e na-ede ụzọ accident and traffic ọ bụrụ na trela rịa anyị ebe a trela rịa anyị elu asaghị na ọkpụrụ anyị nọ na vileji sendịrị ya ọ dị mma ọ dị mma onwe onye na-ebe ameka sesend moto accident onwe onye na-ebe ameka sesend moto accident onye ọcha jide ebi ya dozichie gwazie gị na mgbe ị nwụrụ ijewe enye igwe ebe ji goldu ọrụ ọpịa n'isi gị ọpịa n'isi gị omenala bụ ụzọ eziokwu na ndụ ndị ụfọdụ na ndị pastọ na-anara anyị ego rụọ skuul anyị tụchie ga rụọ skuul ụmụaka ya ma ngụ na ya ọ dị mma ọ dị mma ndị ụfọdụ na ndị pastọ gwara anyị na Jizọs na-enye ego mana ha bịa ha nara ndị mmadụ ego rụọ ihe dịka na akwụkwọ ga na-enye ha ego fọdụ na itozi ije mọtụ je ebe ebe ka o nweta ego maka ọmarago na every time na ọ ga-eme gịnị ọ ga-enweta ego mana nwa ogbenye tụrụ ego ahụ bịakwutezi fada enye ya ekpere ọ dị mma omenala bụ ụzọ eziokwu na ndụ ndị ụfọdụ gwara isi anyị na ndị pastọ na gọọmenti na Jizọs na-enye ego mana ọ bụrụ na chọọchị elite ego kama ndị ụfọdụ na ndị pastọ yi eje yọba Jizọs ego ihe a ga-emezi ma mewe ya bụ ọkara
gịnị gawazie house to house si be anyị onye nwe ụlọ anyị were obi Chineke ọ bụrụ na ha n'anya na ite tọrọ n'ụra ha chejikwa egwe na-asị ọ nọ n'ụra tete ọ nọ n'ụra tete ọgwụ ndị asịrị na Jizọs na-enye ego chọziri ego yọrụzie ego bịawa na ya ada anyị gịnị ka ndị chọọ imere isi ogwu m Igbo enweghị Jizọs mere exist inyelu mmadụ aka n'iwe ihe anyị nwe bụ Chukwu okike abịama ọ mmadụ na-enyelu mmadụ ibi ya aka ọ bụrụ na nwee dị ka Jizọs onye ọcha manye gị unu chasomje adoration uke unu somje adoration elele unu somje adoration n'Enugu enwenugo onye dara ngwụrọ na vileji gị mekpere ekpe ọgaba ije enwelu mana ije adoration a na-ebuli wichi ya everyday metụ nwanne gagasị ya na ihe bụ scam ihe bụ ogene ihe bụ ogene Pastor Jerry Nwachukwu, the founder of Bible-based church. Also, we will take time and date for Bondi Ngoro. Bondi San Okay. I when you time and date, I had to go to Bondi police. I Bondi Dalongolo. I Bondi Alahafozo. Where be one for Pastor Jerry. One for Pastor Jerry. One for Pastor Jerry. Ihe niile ndụ kamera n'ala Igbo ha ga-ata afụfụ ya. Ma ya niile ha gwara ya ha ga-ata afụfụ ya. Afụfụ niile ha tara ndị Igbo ha ga-ata afụfụ ya. Aja ndị Igbo ga-ebe ya ikpe n'Eke. Ọ ga-ebe ya ikpe n'Oye. Ọ ga-ebe ya ikpe n'Afọ. Ọ ga-ebe ya ikpe na Nkwọ. Ụfọdụ ụka mee ka anyị mara na Jizọs na-enye visa eji eje obodo oyibo asị Nwachukwu kedu onye na-achọ visa wee aka elu na Jizọs ga-enye gị visa osi ka m jụọ gị biko enwere onye London Jizọs nye visa ka ọ bịa tụwa mgbuka mkpọ enwere onye Germany Jizọs nye visa ka ọ bịa biri na village gị ije obodo ebe abụrụ miracle out of frustration ihe isi ike mere anyị ji agbapụrụ arapụta nna ije na ọta ihe n'obodo ọzọ ọ bụ ndị mkpọnata ndị be anyị n'obodo oyibo ụmụ nwaanyị amanụ di na be anyị ga-adị from 12 years ụmụ ikorobịa anyị nọ na nga na Dubai dị 9,500 ndị nọ na nga na India dị 7,000 plus Malaysia dị 15,000 plus ndị mụgo na Mediterranean Sea CNN dị 6,000 plus ihe a bụ ụmụ Igbo the whole world ụmụ Igbo nọ na nga ụmụ Igbo dị mma ọ dị mma ọ bụrụ na gọọmenti nyere anyị ife ndị London nwere anyị ga-eje London ọ bụrụ na anyị nwere ife Germany nwere anyị ga-eje Germany ọ bụrụ na anyị nwere ife America nwere anyị ga-eje America kemgbe ndị ụka ga-enye aka kpọrọ anyị jee yọba gọọmenti ka emere anyị ihe dị mma ha kpọrọ anyị na-eje mountain saa ibuwe ọnụ anyị mewe fasting ụmụnne anyị na-ahụ maka ọsa ọ dị mma Christianity 419 ihe business ndị ọcha plate to scam the world onye mere share country ji teto ụlọ chụọ ọfọ ọsọ Japan teto ụlọ chụọ ọfọ ọsọ Israel wee teto igbuo maka Jizọs na Israel ka ị gaa 2 years imprisonment country niile ngọgụ taa na-eme omenala fa India na-eme omenala fa kpọrọ Hindu Japan na-eme omenala ha kpọrọ Buddhist China na-eme omenala ha kpọrọ Buddhism Israel na-eme omenala ha kpọrọ Judaism ana ha ncha na nga n'ilu ọ gị nwebụrụ omenala na-aga asị maka na asị na nwata ma ọbịa ọkọkọrọ ewere ya mee gịnị omenala bụ ụzọ eziokwu na ndụ ọ bụrụ na ị na ebe a na-arụ adịrọ gị jee ụlọ ọgwụ enweghị ihe dịka spiritual sickness ihe na-egbu gị na ya nwere proper machine for proper diagnosis ụfọdụ n'ime ụlọ mmadụ fe na ihe dịka angiography machine eji 1.something million eme inwe ahụ dị mọ na ị ga-ahụ ị na-amị ya na-egbu
Even when you follow the higher due process, you must die. Madu Chibia, Kita Governor Soludo, you're free education. Umakana government school, I can have our help for the family. Yes. I want to know Madu Bogene. Many people in Singapore come to the Madu Bogene again. I am a Wesley. Andu Kagada made a Kulahani. One of Lagos. When you go now, and what does one I want to prove? I know that I'm going to plate number by HK. China got up here, go send the pastor Nigeria. Or goes to the case, you roll 1 minute, case I look for. Or goes to Nigeria, gets in West Steady Light. Here goes the pastor Nigeria plate number motor. Only you never go in there. Only you never go in there. You can work there again. You can pray. You can burn once on. You can burn once on. I got him. Three years ago, I walk back on Ama for town near the new tire. Every Sunday by 8 o'clock on Ototu. Every in a call of Kiboge, within 3 years, I look at hospital in Ogidi. I'm on a men and a healing hospital maternity. People love themselves charity foundation. I to get a roll in the name of Roman Ojoto, Marcosu, Manimo State, Manasaka, Ebenine, Bonatandi Coratono Godoibu, many years he said, men, them a fibroid about Hanko, so how surgery the catcher. When I get back under my now, we'll see. It's one on the modern Chicota, and when you're not been like a poison. Open it when I get to one away, I get it in one. I think it's Jane is not do it. I want to wear it. Jane and Candy Bear, Robert, when I walk over. Jane and Candy Bear, when I go follow. And one of us in the Bible and a chile can I wear. Oh, praise your good. Here the Bible and on your support, I am making it. Pastor give what Jesus is taking. Oh, praise your good. Manoj escort naga. Oh, chindi mopo naga. Oh, ayoko na buho. Na chikota. Ona fugondi sai bakalaba. Nengolo fona agolo. I get yellow haka. Makani maka kandina na ikuzilai. Obana ta Pastor Jerry Abelota. Aja ni boga George here. I am mother ya George Pia. I am mother ga make it ya George here. Iboga demma. Iti na village na lo the village. And one na chuge. Oh na ba ya the one man. Government tell me I was here no ba ya dem woman na west ha biro na se mege. Udo di no. Yes aku. Yes aku. Yes aku ka yeso.
ụzọ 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 kamera Ndejo kwase
ọkụ ikirichala ya bụ ihe onyonyo ụmụnne m, ọ bụghịkwa na obere ihe ọ bụghị obere ihe ma ọlị. O nwere ajụjụ atọ m jụrụ n'ihe onyonyo ahụ m wepụtara mgbe Maazị Ezeakụ na ya bụ Pastọ Jerry kwuru okwu ha ji wee hibe ya bụ ihe ịma aka. Mgbe m mechara ya bụ ihe onyonyo, ajụrụ m ajụjụ si kedu ihe ị na-eche na ọ ga-eme, kedu ihe ị na-eche na ọ ga-abụ mpụtara ya bụ ihe ịma aka. Ị na-eche na ya bụ Pastọ Jerry ga-agwọ ndị ọrịa ahụ a ga-akpọta, ka ị na-eche na ọ ga-agba ọsọ, ka ị na-eche na ọ ga-abịa mana ọ ga-eji ihere laa? Mana nke anyị hụziri bụ nnọọ na ya bụ nwoke abịa ma dịka m sikwa wee hụ igwe mmadụ bịara ebe ahụ, ọ dịkwa ka ọ ga-aka mma otu a ọ na-abịa ya abịa, maka ọ bụrụ na ọ bịara ebe ahụ wee mechaa ma ọ gwọta enwe ndị ahụ a kpọtara makwa ma otu onye n'ime ha ma ọ gwọta enwe ma otu onye, o nwekwara ike ụfọdụ ndị mmadụ ka emetụkọ ya aka ebe ahụ. Akwadoghị m ya, mana ụdị ihe m hụrụ ebe ahụ, ụdị ihe dị otu ahụ nwere ike ịdapụta ma ọ bụrụ na ọ bịara o wee bụrụ na o meghị ya bụ ihe ịrịba ama. Ọ dị mma ma gị bụ onye na-ekiri ihe onyonyo a, deere ebumnuche gị otu si hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu. Ị na-eche na ya bụ Pastọ Jerry onye nke gbara ọsọ, ị na-eche na ọ bụ ụjọ bụ ihe mere o ji wee gbaa ọsọ, ka ị na-eche na ọ bụ ndị mmadụ kpọwara ya n'ekwentị makwanụ ndị mma ya bụ ihe dọwara ya aka na ntị ya pụkwala wee mee ya bụ ihe ịma aka? Deere anyị na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị, nabata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook ọ na Instagram gị na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube gị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo na akịrị maka na share button ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibo Gomeje, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the author.